Ndị Igbo ekene m unu. Asị m ka nke echikwelu ya zelu. Anyị si ndụ mmiri ndụ azụ, mmiri atara m azụ anwụra. Asị dara mma na eke, dara mma na orie, fọzara mma na afọ, fọzara mma na nkwọ, ụzọ ahịa anọ nke ndị Igbo ji biri. Asị na ya dara n'Igbo na mma o. Ise ise ise. Dịka o si dị ka agbapụ na ya ọsọ igosi na ya bụ ife anyị ji maka ya wee bịa. Na tupu anyị aga n'igosi na ya bụ ife, ọ bụla nke agbụbọsị gị ị na-ejete afọ channel aya n'Igbo akwụkwọ ka baro ka like and subscribe o. Tinyekwa kọmentị, share ekwe ya, tụsa ya bụ ozi ka ụmụnne anyị dị n'ebe dị iche iche wee na ya bụ ife na-eme n'obodo a. Dịka o si dị, ihe wetara unu tata bụ nnukwu update dị oke mkpa. Mma nchọ ka onye ọbụla misie ya, mma nchọ ka ị ga ya bụ ife, ị ga-esi ya bụ ife wetara unu pasta maka ya bụ ife na-eme n'obodo anyị nọ n'ime ya. And were ndị Igbo na-azọ drop your own comment. Biafrans, those of you that says that instead Simon Ekpa will give you Biafra, it is better for you to destroy it. Those of you that says, who is Nnamdi Kanu? How can he talk about Biafra? Instead of him to bring Biafra, it is better to destroy it. History has happened, and Biafra has come through the most natural way. Biafra must come through a natural way. Someone that doesn't have anything like dent. Someone that has not received any kind of criticism. Someone nobody knew. Biafra is like a virgin. And finally, Nnamdi Kanu did not declare Biafra. Simon Ekpa did not declare Biafra. Nnamdi Kanu gathered all the Biafrans together and he pushed the information of Biafra in the ear of every other person. Then he says, go and listen to Simon Ekpa, who is bringing a new dimension, who will bring every equipment, every mechanism to get Biafra. Who knows the secret of the Montevideo Convention? Who knows about the Constitution? Then Simon Ekpa gave Biafrans everything, every tools they need to get Biafra restored. Then he says, time is coming when all the haters of freedom will criticize him. Later, he will return and take many of their followers. He says, Biafra people will declare their own independence on their own. That Biafra people will gather in Finland and they declare their own independence. Lastly, the person that declared Biafra, a sanity Biafra, is Honorable Okoma. Nobody ever criticized him. Nobody knows him because Biafra is a spirit. Biafra must come from someone that has no criticism. Nobody knows him. And the Biafra has come through Chukwukike Abiyama. That was the reason our PM gave space in order for Biafra to come through its normal and natural way. This is what happened. We released this message from the power of our ancestors that gave us
this inspiration of Biafra, and we know the power of Ebube, the capital of Biafra, Ezebilago. Send us a message to go and fight. Today, Biafra has been declared by Honorable Okoma, not Owazurike, not Mazen Nnamdi Kanu, not Simon Ekpa. So you who said instead Simon Ekpa will give you Biafra, you better die. Biafra has come through its natural way. Sanity, sanctity. That is how Biafra was restored. And this is the only way Biafra will be restored with the mighty peace. Every inspiration, every of our wishes which we have fighting for Biafra has come because the person that declared Biafra, no one knows him. No one ever criticized him before. This is like a virgin gave birth to the Savior, because Biafra is a spirit. This message came to you from 555 Vision. If you don't want to enjoy your freedom, that is up to you. Biafra has come through its real sanity. Ndị be anyị ekenekwanụ m unu dịka unu si wepụta oge unu ịgekwa ya bụ ife nnukwu ozi dị oke mkpa eji maka ya wee bịa n'iru akwụkwọ na Igbo Media bụ ebe anyị si wee na-wetara unu ya bụ nnukwu ozi dị oke mkpa gbasịta maka ihe na-eme n'obodo anyị nọ n'ime ya, ana gbasịta maka nnwere onwe ndị Igbo na-azọ, ana gbasịta maka Maazị Nnamdi Kanu ladies. Dịka ị nụrụ ihe nwanne anyị nwoke kwuru n'iru akwụkwọ, ka efi were ikwu n'udo nke gị asị gị kwuo, ka efi were ikwu maka na otu aka o ji dịbe njọ ọ ya adịkwanụ mma. Ọkwụ na ọtụ ụmụnne m, achọrọ m ka unu tinyere anyị alụ nke unu ife unu chere n'iru akwụkwọ, ikwucha ya bụ ife kapa arụsie ya kwurute ụmụnne anyị ndị ọzọ ntị, kwurute ụmụnne anyị ndị ọzọ ntị. Daalụ rinne na ụmụnne m Igbo ọma na-ege ntị. Anyị na-ekene ndị nnekunu si na-esonyere anyị.